maka kunkuwa Olo dead Ashimanga Rekami mima Owa yahu yahu Hey ha Onye jinuwe mere mono chacha Onye jinuwe mono Uwanye no n'ime ya ho shiga shiga Onye jinuwe mono Onye jinuwe mere mono chacha Onye jinuwe mono Uwanye no n'ime ya ho shiga shiga Onye jinuwe mono Onye jinuwe mere mono chacha Acha hanya gideni Onye jinuwe mono Uwanye no n'ime ya ho shiga shiga Kamo waje memi hemu Kuru chukwa kiku oye kere ni kono owe give ya some owe fem mi ile owanye no ni me ya oshi gama ta shaka eno wadobuwe dede eno wadobu wane metugari dede na majo no tugara kiye Jehovah nani gi joke Yenumo kemu kandie maka oworo mmadu agaghị ekwe ka oluo maka Jehovah manam gi n'aka o ga-enye gị oke gị
Jesus, you are worthy to be praised. All my generation, we worship you, oh Jesus. Hallelujah. Jesus,
Jule
Ọgwara n'ụmụ ya okwu n'utoro
Jesus mmanwụ shineshi eze ndị mmụọ ọhụrụ ihe ahụ nọ duweghị oke mmanwụ ogolobe kingdom ụmụchukwu niile ụmụ ekwe ka mụrụ m ejikwa m ya na-eme ọnụ ejikwa m ya na-anya isi ejikwa m ya na-eme ọnụ ejikwa m ya na-azụ ahịa ma ejikwa m ya na-eme ọnụ aha Jizọs ka m ji aba mba ejikwa m ya na-eme ọnụ ịchọ m chọta m n'ime ya ejikwa m ya na-eme ọnụ ejikwa m ya na-eme ọnụ ejikwa m ya na-eme ọnụ Jizọs oke igwe anakụrụ ndị mmụọ ya ete asala akụ igwe anakụrụ ndị mmụọ ya ete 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 ọ degeluwekwa ọ bịawa
anyị onye ndu wee wepụtara anyị onye ndu ebube n'ịba Chime hei onye nna ngwa ngwa ọ batara n'ọchịchị ohie wee mewe o wetụgharịa ego titi anyị webe ebiri ha anya ebe obodo jụrụ oyi ngwa ngwa pụtara n'ọchịchị n'ọdụ okporo ụzọ o tinyere ọkụ o mere ihe niile ngwa ngwa batara n'ọchịchị wee dọpụta bọọsụ wee gasa ebe ọ bụ niile eje ego na-aba oge ego ise ise nnukwu eje Abuja ego na-aba n'oge ego ise ise nnukwu eje Ọrịcha ego na-aba n'oge ego ise ọ bụ ọgwụ ka ị na-eje ego na-aba n'oge ego ise Sọnị Bachime Enugu nwoke obodo anyị ka na-ekwu ọ nara guys ọkada napụta guys ọkada buru taxi wee gasị guys buru taxi anya aka na-afụ ụfụ chacha ọ na-etinye guys n'ọlụ onye gụcha akwụkwọ nweta ọlụ Sọnị Bachime onye nna ọ na-enyere ụmụ okorobịa aka ebe niile ọ lụrụ okporo ụzọ ọkụ na-enwe ya enwu Chinagara ike ije mee ya ọkụ na-enwe junction ọkụ na-enwe ya enwu ọbete Enugu kampụ niile Enugu steeti niile ma ọgụ ma mgbe o mezie agụ pọmpụ na mmanwụchi nne Sọnị Bachime ụmụ ụwa niile onye ejecha ọ na-acha bịa were Enugu zoo onwe obodo jụrụ oyi Enugu obodo oyibo oke obodo ụmụ ụwa niile anyụkọ mamịlị ọnụwe ọba ụfụ Sọnị Bachime o nwere ndị ya na ha na-alụ ọlụ nga ha ndị ọlụ anyị ekele ndị Enugu steeti ji dịrị His Excellency Barrister Sullivan ihe na-achọ Chime the Governor of Enugu steeti n'ịga-adị kedu maka Senator Chief Ike Ekwere mmadụ Deputy Senate President Odogwu Ike ọha one of Enugu steeti n'ịga-adị anyị ekelekwe gị Senator Chief Anayo Eze Chairman House of Committee of Works Ekene kedu maka Senator Dr. Gilbert Nnaji Omogo one of Enugu State ịga-adị dịka eji mba agụmagụmarị mmadụ niile o bidoro gụba gbogbo anyị ekele gị Honorable Chief Ogbuefi Ọzọgbachi House of Rep and Chairman Committee of Works for Udi and Eziagụ n'ịga-adị ekene kenere m Honorable Chief Peace Nnaji Odogwu Member House of Rep Nkanu East Nkanu West Igwe gburugburu asị m n'ịga-adị oli ekene kenere m Honorable Barrister Toby Okechukwu Member House of Assembly Oji Rivers ekele kedu maka Honorable Nnanna Nze n'ịga-adị Chairman Agwu Local Government Odogwu kedu maka Honorable Obodo Christian Chairman Anini Local Government Odogwu n'ịga-adị anya hụrụ ugo ka Enugu na ahụgo gbada kedu maka Honorable Barrister Emeka Ọzagụ n'ịga-adịrị m Nkechi Chairman Eziagụ Local Government Odogwu ọdịna nwata bụrụ eze ọdịna nwata eme akụ
ga-adị. Kedu maka Honorable Chief Dave Ọnụzurike, Chairman Oji Local Government Odogwu, Oji Rivers, ị ga-adị. Isi mmiri adatata Odogwu, kebụli ga-adịrị m ekele. Ndị Enugu steeti jibiri ka anyị na-akpọ ndị na-emere ka obodo dị mma, ndị si n'ụmụ ogbenye ga-akwa akwa, ndị na-enye ụmụ bọyịs oke ruru ha. Anyị ekenekwa unu ịkpata moto kwanye emume egbebe ekeneli. Kedu maka Chief Andrew Ekeneli, nne Bedu, Chief Andrew Ekeneli, Okwuluora, one of Eziagu Radio of Nigeria, Enugu State, Ebi Okwuluora, ekene. Kedu maka Honorable Chief PC Okeke, Ozuome, one of here, ekene. Honorable ekene munu konye turu ya zere, ekene juru ọnụ, ekene kenere mu ezaina, ekene kenere mu ugwu si na Chukwu ezi ohi, ekene nwamuru na mma n'Enugu steeti Odogwu, ọkwa Imo steeti gị gbanye ọgwụgwụ ụyọ mela gị, ekene kenere mu Chukwu Olisa Birigwe, eze Chukwu ji ama, eze ji okeno, ekene m Chukwu, ekene kenere mu ndị Enugu steeti Odogwu, abịa Anambra steeti ekene toli. Ekene kenere m Jizọs onye eze Odogwu akata ka nkata mmiri na-etakpala anya, oke mmiri na-ebu ogwe, ewezuga Jizọs onye okike ụwa anya amaghị ka anyị ga-eji mee n'Enugu steeti. Ekene kenere m nwamba ka ọgụ oke osimiri Jizọs na Igbo Odogwu, ụmụ okorobịa niile chere m n'ụzọ. Kenere m Enugu steeti mụrụ onye nwere Chukwu, onye nwere Jizọs,